mana chekwala mana chekwala echekwa m ọsọ ndị Igbo na-akpọ here a na-akpọ kwilikwili a na akakwide nkakwu a amakwuo na ndị tii na akakwide nkakwu a gị na nwaanyị obodo bi n'ụlọ ọ pụọ jebe ụmụ ihe wikendi agasị jee meghelie jee kwụghalịa bata ịnụba ọgụ anụmanụ nke a na ha abata tata nke bụ na even as we speak kịta ntukwu ebe anụ na m eyipụbere efe nji wee pụọ ọrụ bata a na-anụso ọgụ ha afịọrụgo na-apụwa ezi a sị ha biko na ya emekwa ya n'ụlọ unu pụọ n'ezi kedu ihe nke nwoke na-esiri ọnwụ na ojegoje dị na nwoke ọzọ na ojego na ọgwara ya bụ ọjọọ kedu ihe gbasara gị ifu ma ndị Igbo na-akakwide nkakwu a na-eji nwaanyị obodo eji a na-ekedo nwaanyị obodo ekedo ha anyọrụgo gbadaba a sị mfe ha pụba ọkwa jee na anị n'ezi ezi jee nyowe ya na ha ya nyọrọ ya na be m ka m lara ụra nwaanyị obodo bụrụ ụbọchị abalị one batazi be onye nwere ụlọ ọ na-abara gị n'ọsọsọ ise ịbọn gị ka ị na-eji na-achọ ka ya ịra ụra n'abalị a na-emeso mkpọtụ na anụ ọgụ ọkacha nke a ka ọ kwụzie nye ọnụ nke ndị bịara abịa ọ na-emetụtakwu mụnwa bịakwuru abịa ọsọ na anyị bịara obodo anụnwa na onwe ya ipas na be anyị adịrọ ma bịa obodo a na-ata afụ bịa na-ata afụ ọbịa ya nwee igwu okwu ọ bụ mpịa ịbịa jụ ya kedu ebe o ji kedu onye ọ bụ kedu ifu na akpọrọ kwurikwuri ụmụ nwoke ka ifu na akpọrọ kwurikwuri nwaanyị obodo bụkwa dice mgbe ọbụla o ji jecha ịbata emepelie ụzọ ma gị nwaka bịa otu nwaanyị obodo ịmakwa ihe dị n'ime anaghị ajụ ha kedu ebe unu ga ifu mkpọtụ ndị a mere ebe a na-adọ onwe ha aka n'ọnụ ndị tii nwa sef isi gbalikwude ha sef chọchakwuo itie ihe ị na-ajụrụ nwaanyị jelu hei mekwanụ na onwe na ebere n'obodo a